Dịka na-aga n'iru n'okporo ụzọ ahụ dị kilomita 8 na ụma 8 nke si Eziagulu otu Enugu otu road bụ nke gọvanọ Chukwuma Soludo nyere. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obileri gara ịma ka ọlụ okporo ụzọ ahụ si aga. O wetara anyị ozi na-egwutago ala na-awụzi okwute ihe ruru pasentị 90 ngwa na eko siga. Ọ bụ nke ọ fọrọ ntakịrị ka arụchapụ ọrụ idozi ya bụ ala bụ nke ewepụrụ aja ndị ekwesịghị ka ọ dị na ya ma were ezigbo aja wee kponye ya ihe dịka mita 2 bụkwa nke arụrụ box culvert 20 na mpaghara dị iche iche na ya bụ ụzọ bụrụkwa ebe awụgoro nke bekee kpọrọ stone base ihe ruru kilomita 65. N'okwu ya ka onye na-elekọta ya bụ ọrụ ngo bụ Maazị Tony Madi kọwara na ha bidoro ọrụ na ya bụ ụzọ n'ọnwa Disemba afọ 2024 na-ewe ya bụ ọrụ nwampem maka otu ya bụ mpaghara si wee dị ma kọwakwa na ha ga-awụtọpụ stone base na ebe ndị fọrọ na mpaghara ya bụ ụzọ ngwa ngwa ha wụchara ya n'iyi eri nke dị n'Enugu otu n'ọnwa Ọgọst a. Ụfọdụ ndị obodo ahụ bụ ndị gụnyere onye President General nke Enugu otu bụ Maazị Joseph Odigbo na ọtụtụ ndị ọzọ kelere gọvanọ Soludo nke ukwuu maka ịgbatara ha ọsọ enyemaka. Onye buru ihe o ji elele ị na-ejele onwe gị abịa onwe ihe ị nwere ibulie ị na-ejele abịa ndị ọra na-abatakwuru anyị onye na-abata be anyị onye enwe anwụlị nwe na-abịa na be anyị. Kenechukwu na ụdị ndị nwa ji alụ ọlụ nwe na-anaghị alụ ya nwere obi umeala na-alụ ya eri abụ esi alụlụ ya na aka badị. Ana m ekene Chukwu na Chukwu na-alụla anyị ibe niile abụ wee luo n'isi. Ana m ekpele ka Chukwu nọ ya elie ọ gacha aṅụ ọka ọga ọzọ. Site n'Enugu otu Aguleri, abụ m Ngozi Obileri.